Yobi yo ke na-eme ịma nna esili mens a na-esili m agwa bụ ka ọ dị iwere ụdị a iwezi ụdị nwa egbuo ya ịghọta bọọdụ egwu a na-agba na-esili mens a na-esili egbu m oke ite mana ọ bụrụ akwa agburu ya iretego egbu m ite efere ya ite bụ ite ọ na-asụ pụtụpụtụ n'Onowu Igbo fashion world ọ eweta ego arụtalụ gị efe kechie ya sendị alụ gị n'oge arụ nwere ike weta 1.5 ma 2 million ka m wee kechie elu iji ekwa 500 weta ndị 1 million weta ka nkechie weta ebụrụ ile na-esili mens a na-esili m ọgọdọ bụ ọgọdọ iyetego ọ palliative nke a ga-agbazighara na agba efe ya na ka amụọ na ọgwa evụrụ ya nke a bụ for mens nwanne m ọ for mens ọ bụla egwu ụmụazị ịkwesị ịgba egwu a na-agba a na-esiri mens a na-esiri chai lenụ pantị a mkpọ gị ngwa gị ọ bụrụ ile mkpọ gị ngwa gị akwa ị na-afịa oke ka m gakwa ọkwa ọjụrụgo nwanne m ya na ọ bụrụ ile ọcha gị iweta kpọkọ mmụọ ekechie gị ihe ife nwanne m akwa ebule ya ibu ala ji pantị kwụrụ ụgwọ pantị sọrọ oyi bịa ka nkechi ego ngozi ego ka ihe mmadụ ebe a niile na-eme n'Onowu Igbo fashion world ọ ka osi kwe na afịa ọ na-abụ onye ntichalụ ọbanye n'ebe a na-eme nticha gị bụrụ odogwu ibe a na-akpọ ya mgbe ụfọdụ iche kpọọ ibu ala ji kwefu ka ọ dị enwere m ya n'Onowu Igbo fashion world ya na shop 21 Zuri Mall opposite Roban Stores Old Anwai Road ebe a ka anyị nọ wee na-eme ihe na Asaba nwanne ka ọnụ m anya ọ dị adị ọ bụrụ ọgọdọ ị ga-eyi onye ọzọ eyiri ya n'aka ji sị gị kpọọ m na fon kwuo ọ bụrụ 700 bụrụ 1 million kwere m ka m nticha gị ka ihe mmadụ onye Onowu Igbo tichara onye abanye n'ebe a na-eme nticha gị bụrụ odogwu nke a bụkwa kọlọz kọlọ ọbụla ị chọrọ nwa ebuo gị ozugbo ọ na-ekiri mmụ akịkwara anaghị ịbanye ego n'ihe a na-eme dere Igbo eze ụmụ iyo ụmụ ibe na-agwụ ike eji ezu ike ebe mgbede anya si ma ojibe dị aṅa ị na-edide ya wee dozie ọnọdụ etu a ebe nwezi ka mbụ oge egwu ka ị kọnfam ife a na-eme ebe ọ bụla efu nke a ebe ọ bụla efuru arụ mmadụ ebe m kwuru okwu egene na-enye ebe ọkwa ịra abịa kevile na akwa mkpopụtacha ebe ya efu kọlọ ya o nwere kọlọs so anytime ọ bụ na ị na-eji my service ruo m n'igwe mgbe ọ bụ na ị na-eji my service ruo m n'igwe na-anọ m ya na-ere anya ebe a nwanne m so otu a na-abụ ụgwọ onye bịa rụkọrọ ife ndị a niile ife ọ kwere 2 million naira ihe tego wee na
agbapụtasịrị ya ife ọ ka esi eme ya ịchekwa ele 5 million ka m chenji wardrobe ihe mmadụ ịchọkwa ekwere 1 million etu ọ bụla isi chọọ ya anọ ya nnegasị anya o nwesi ụmụ ibu ala ji na-enwe ebe ibu ala ji anya nke iji ego ebe anyị n'ebe a na-eme ọ bụrụ ile kpefuru ya so aside ọ nwa ya chọrọ ichenji wardrobe ya ọ rọọlụ m arụ mụ achọ ka m change the wardrobe go ihe ife ị na-edikwa ichenji wardrobe gị kpọọ m na phone if you need send alụm size gị ọ bụrụ na iso na onye egwu etu anyị na-adị ntịcha anyị bụrụ odogwu ọ ka anyị si azụ onye bịa welu nke ya as they play the show ọkwa eze ego kere n'ọra ka ego obi dị ka ife ọfụ na-eme eziokwu na-akwụ n'ọtọ daalụ nwanne m daalụ ọ mmadụ ka eji aka onye ozi ịbịago bịa wụchala ife na ihetege iwelu gị thank you very much thank you for coming ihetege etu a Onowu Igbo fashion world efu ebe anyị nọ Onowu Igbo fashion world ebe ọ dị zuri mall ọ na zuri mall ebe ọ dị